Afia ọlụ Nnewi ejimara Nnewi ebe ọ na-esigmefa iwu ite aka Nnewi na-anọ ji emekọ iji gosi na aka Nnewi na-anọ ofu na-akpọ ya Afia ọlụ ịwa ji oge ahụ ka eji ebupụta ife akọgasịrị n'ugbo ebupụta gasịa ya iji gosi na Nnewi na-eme ife Honorable Engineer Star Eloka Clement Ike, even in 2023, Progressive Party candidates for Honorable Status of Assembly in 2023, the most distinguished blogger and fearless journalist, Honorable Star Austin Ike Noji, Onogu, no, Ta, Honorable Igbo, Kenendo Binine, Ayanye Oche, Owojalo Oche, Onisi Oche Zukora, who Dr. Madakatwe, Agola Yose Kenen Nabata, Oboni Mani, Ononi Naba, the Yaruma, Golochi, the Kase Bobolino, Golochi, the official breakdown of the Gola North.
atụkwa anyị na-eme anyị ewuta ugbo na-arụ ewuta na a na-azụ ahịa ọ na-akụkwa nri a na-egbu ugbo akọta kpata akpụ nta ọrụ ikpeazụ arụ anyị eme afia ọlụ ruo ubi ike wee nwa aṅụrị na Chineke Chineke aka onyere anyị aka anyị gbuo ugbo ahụ ahụ maka ịnọ akọ na afia ọlụ oge anyị ga-ewe ikwu ubi ndị ji ejebe kọrọ ji eji ana mụbụ ubi ndị akọrọ anaghị ele n'anya ka a na onye ọbụla echiche ike na-akọzi na-egbu ugbo na-edozi mmadụ anya na-edokwu na anyị na-azụ abịa nke igwe mana n'agbanyeghị anyị na-azụ abịa anyị na-akọkwa nri onye nkele onye niile bịara ebe a ekele ebe mgbe igwe bụ na a na-achị Nnewi ozugbo Once again, I say thank you, Jesus. As we all know, this year's Afia ọlụ festival, is a special package to showcase our rich cultural heritage to the world, especially through our special traditional wrestling, power tussle, abandon of cooking, and different cultural displays and dance groups, etc.
George,